according to write-up Hadel, but Eben Furiawo na page JPAC. Hey, na mmadụ na-adịchasị so busy nke na ije shave na wahala. Hey, ogono. I hear say on 6th June, when one Vuamu get court case, the public holidays, and George they go vacation to resume on September 12th. Kedi ife na toge. Eche nunu nwere evidence. Eche nunu nwere video to jail Ogechi for 30 years. All na of a true nunu nwere such evidence unu na-ekwu. Why are you deriving joy and laughing over a little delay? Either ways, urugodu nunu pecha ikpe wolo na atụrụ ya 2 years or na atụrụ ya 1 year or na atụrụ ya 5 years. Iwu na ye deduct nke onye ahụ nọgodo anọ na waiting. What I go? So can even atụrụ gị amụ, why can't you just bring out that evidence unu nwere ozugbo? Facilitate eri ka court kpe nya wi ikpe ka atụọ ya nga ozugbo ka o je serve efuria o nwere ife unu ji hapụrụ intimidation ahụ unu ji ayo ka unu ji ayo achọnde ya bịa unu biko se bịa ya biko why can't you people come and apologize? Unu na-achọsa apology, unu na-amagharị na-achọsa onye ya bịa apologize to you people. Agwara ngana, and even that intimidation unu chọrọ ime iwu cannot work. It cannot work. You want to go? Delay can never be denial. Unu ejiri okwu, ọnwụ na unu ji okwu, unu ya do willing for court to sit so that you can come and prove your case. But because na unu ejiri case, that is why all these delay tactics, unu ji celebrate here. Why are you celebrating it? It's in the name with evidence. The evidence is all over. Na unu ji evidence. Why can't you people come to court and bring that evidence right away and twallow Ogechi goes instead of either celebrate over this little delay tactics of maybe delay onya? Why are you celebrating it? When you have evidence, your evidence boku, onu will evidence ya wunu buputa hosbo, Ogechi ejebenga. What I go? Agwalomono na. What I go? Agwalomono na ife ahụ unu makwunu na amanya. Ebe ahụ unu ma amanya. If unu chọrọ unu more banana, ka Ogechi bido apologize ozugbo, ka apologize to everybody, ka unu wee jide wee sị na unu ejikpage. Mana gwakwuru m unu, o meelu unu ya were unu jee libe. But what I know is that it has shown clearly no nwere justice unu na-achọ, and unu mana na justice ya unu na-achọ na unu deserve, because no unu do as guilty as into other. Nyaki ye je celebrate na. Imagine macha na ebe ị na-eje kịta awa ebe ya awa iruo meghe dọ ifo kato na ego ebe o juru, or ifu Ghana must go ego juru ebe ọ nọ ịpụta n'ụzọ fo 500 na 1000 gasa n'ụzọ ị na-waste time ide piki 500 and 1000 when you can just forward, do fast, increase your speed ruo ebe ahụ ị na-eje, maka na ebe ahụ ị na-eje ka nke wifedo ngwugwu ya atọ enide ịgba ya mbọ. Kedu ife ị na-agbara ya mbọ? So, in a celebrate from 6th to Mbewanu, which is about 2 or 3 months, in a celebrate compared to 10 years or 20 years or 50 years, you facilitate it, but 2 Ogechi just so long where you get. First, one if you can or stress the you gotta go. Agwara monu nu na-ejiroku, and unu ye mecha manu na-ejiroku. You gotta go. Unu ye mecha manu na-ejiroku. Intimidation ahụ ohosikita. You gotta go. Ohosikita. You gotta go. Can you even celebrate? You know, no justice. Okay, cholo, you want justice. Man, every day, mapta na Facebook na mazan na ande kanu nwe case. Potare nye mpoto. Ne tisom une nye gari mpoto ebeni ne West ego. Na say Nigerian government jikomenka ha facilitate a trial. Why had you a John case? But you are here celebrating it. Is it right if I say that just the same way is Yekuna Nigerian government enwe case against Nnamdi Kanu, that you people don't actually already have any case against Oge? That you just konu call jide konu women onu biare igbo. Otherwise, why are you celebrating? You should be happy. Yeah, you should be waiting and anxious to come to court and the person Ogechi with a lot of evidence. What I go kojebenga sharp kunu zuike celebration on ha do say permanent, because in celebrate is just temporary. So why can't you facilitate
that permanent celebration bịa ka unu nwee aṅụrị ahụ nwee once and for all. Ịghọtago ọkwụ na onye agụ wuru ka agbara. Sometimes ụfọdụ n'ime unu kwuo okwu ma ọkpa agwa amalụ ka uche unu ha. Ọ bụrụ na ị na-seek justice, I enwe anything legal in illegality. You are seeking for justice. Do you know the meaning of justice? And you are seeking for justice through illegalities. You are celebrating. Why are you celebrating? You gotta go. Even now, sometimes ụfọdụ n'ime unu kwuo okwu amalụ nnọọ ka uche unu ha. You get evidence. Ọ na-atụ Ogechi nga, ọ na-atụ Ogechi nga. Ị na-agbakwa ọsọ from ebia judgment, ebia trial ha. Imagine even ngwa n'onwe from that time court adjourn 2 times or 3 times. Ikpe ahụ sharp welu that time. O nwere ike end ya up tuzi Ogechi nga. I celebrate wazie mụ because nke a kịta ị na-celebrate temporal. O nwere ike bife mmadụ ife na-eme ya grant Ogechi bel, Ogechi apụtakwa ịfụkwa ya na ọpụta n'ilo. Nwanne share this video. Hapụnụ ndị ala, hapụnụ ndị mkpọtụ a. We get evidence. Ogechi this, Ogechi this. Yet you man in any ground. In any ground ye ju we to Ogechi nga. In any ground ye ju we mo Ogechi anything. Okay, just waste yang obelego na police. Waste yang obelego na efa nya lie obelego li nata ego na ego kanko ri nata. E wada go. Ego kanko ri nata. Ịghọtara na-enyegharị nụ mkpọtụ agwara m unu na Ogechi nye unu apology ahụ ma anọ nya chọrọ inye unu na left for me apology goes to no one. Ịmara ife ahụ iji wepụta ka afọ unu na-agbakwa ọsọ ị na-celebrate. So meaning na what even na-achọ ịgwa anyị unu it will not a calculated. It means that the destination of where you people are going, you are not sure of it. If you are sure of the destination, you should hasten up. Let people hear the judgment ebe Ogechi jere nga ka ndị ọzọ wee mụrụ akọ. Otherwise, izohi ife na intimidation, you are not teaching any lesson, and there is no justice there. In other words, if ono ọnụ ahụ unu na-akọ, wife unu na-akọ, ọkụka ahụ ife a na-azọ, ọkụka and ọkụka na-eso okwu. It's not as if no nwere ife Ogechi mewoga special iji wee chọ ka ndị mmadụ mụrụ lesson na ịjọsọ chọkwa ka igosi Ogechi ka gụ na Ogechi mee ka igosi ya ikekwa na ịkarịrị ya, and there is no lesson hidden there. It will continue. Can happen here.